na-agwata ya bụ ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọkwa anyị gbara gị ya gwa na ọkụrụ ala elekere 5 nke mgbede a na anyị ga-agwacha maka ihe omume anyị bụ ije di na nwunye, ije ọmatụ mma ọjọtụ njọ, ije zigizagị, ije nwere ike ịlụ ọgụ n'ụtụtụ o ruo n'abalị nwanne emezie na-agwata ya bụ ihe ka ọ dị nwanna. Kedu ka o si aga? Kedu ka ekesi anya mmiri ka ọ bụ anwụ n'ogbe gị? Eji m n'aka na Chineke na-emere onwe ya nha n'ihe ọbụla ị na-eme bụ nke dị mma, bụ nke ziri ezi, bụ nke dabara adaba, na-abụghị nke nrụrụ aka jupụtara na ya. Anyị awechala mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa nwaanyị ọma Clara Nwekọcha kelee ọha na eze. Ogene iwe ọwa ka dịkwa gị n'obi, iwe ọwa ka dịkwa gị n'obi. Forgive and they forget. To err is human. Biko. To forgive Biko. is divine. Biko, ị na-enye na motivational quote gị ahụ na mgbede a. Nyenwe ya na-enye ya just were ọnụ gị don't touch me. To err is human. To forgive is Dubai. Gị na-akọ ihe ị na-akọ ahụ na-agbakasịkwala gị ya agbakasịkwara ya ruo ebe m dị. Ọ maka na ana m eji m olu nle eso gị. Igbo ndị ọma mgbede ọma nọ na nọ naghị otu unu dịkwanụ ejimaka nọ n'ọfụma. Asị m ya gaziere unu. Biko unu mara na onye uche gị ọdọwụ nyere nụ ya mkpịsị na mgbede a. Biko kedu ụdị ihe mere mgbe ọbụla mụ na gị nọ na redio otu a gị na-achọ ka mụ na gị were esomokwu malite ya? Give peace a chance, nye kene udo ohere ka ọ bata na ndụ gị. Heka gịnị? Ihe niile gị ike ya kpịrịkpịrị ka m gbugbu. Ihe niile gị ike ya kpịrịkpịrị ka m gbugbu. Uche ka onye ị ga-eme n'ụdị ihe ị mere mụ obi ahapụ irenwa ya. Obi erenwala wada ọgbawara m. Kedu dị ihe mere gị? Kedu dị ihe mere gị atara m akwa gị? Kedu ka m si taa akwa gị? What is it? Ọ m bido hụ n'isi m kwuola ihe m kwuru ekwu. Why are you like this? Ọ fault m? Yes. O nwere ka o si bụrụ my fault? Yes. O si m n'aka? Mana ụkwụ. Agala nga gote ji, gote ọkụkọ, gote other things anyị ga-eji aga Thanksgiving. Uche, ngwa somebody abịa eme imagine from nowhere so ọkụkọ anyị ga-eji aga Thanksgiving na ya nwanwe. Ngwa hapụ. Aga m amụrụ ọkụkọ dị na esemokwu anyị agawa Thanksgiving. Ngwa nsogbu adị. Ọkụkọ nọkwa na esemokwu, ọkụkọ etoola. Nwara iri ọkụkọ anyị nwụtara from nwara iri o toole nyegidela feed ọkụkọ eto. Ụkwanụ mgbe ọ dịla due ka anyị ji ya gaa mee ihe. Gị bịala hụ ugbu a si okwu ya nọzi na court nọ na-ekozi acha ngwa ihe merenụ ji ahụ na ihe ndị ọzọ ị zụtara nyezie my own. Nsogbu adịghị. Ọwụ angụl ikwesịrị dị na-arụtụ aka. Shia izie ya. Ọ ga-emekwa ka obiọma dị gị? Shia ya. No problem. Ị na-ewetara m nke m echi. Ị gaghị agwa m ihe m ga-eme o. Ọwụ gị ma ga-atụrụ m ihe m ga-eme. Biko achọ m ka ọ wụrụ project. Ọwụ gị ma ga-atụrụ m ihe m ga-eme. Achọ m ka iweta ji ya na ọhịa plantain awụrụ project. Ị na-ewetara m ya echi because ihe a nọ n'ụlọ gị already. Ma ọ bụrụ na oke ataghị ya. Ma ọ bụrụ na oke ataghị ya ma ewetara gị ya echi. Oke ata akwanụ ya gị ghara maka na agbaala m mbọ ka m nwere ike iji hụ na Thanksgiving a nwere isi. Mana demon na-agba mbọ. Demon ya na-adịcha ka mbọ m ọ na-ala mfe. Isi ka ọ tabe ji ahụ ka ọ plantain. Ma ji ma plantain. Uche, what do you mean? Ihe ahụ ime iniri ka m iniri. Gị na-akọwa ihe ị na-akọ. Ọ fault m. Onye mara ma chi ekweghị onye ụta atala ya. Ị na-ata m ụta na gịnị mere? Agbalịala m dị mkpa ka m wụ mgbere si n'elu daa anya n'aka nri lee anya n'aka ekpe. Ọ na-enweghị onye tụrụ ya eji aka ya too onwe ya. Agụ ka m wụọ. Biko agụ ebe. Ama m ego ole m wụnyere na this project. Gị na-akọ ihe n'aka. Yes. Ama m ego ole m mere invest na this na Thanksgiving a. Akwa ihe m ji ekwu Uche ama m iji wudo onye ndọrọndọrọ ọchịchị ijiri m eme politics. Uche jiri m egwu ndọrọndọrọ ọchịchị. Kedu ihe wụ all these things? Feedback m na-enweta from you is nothing to write home about. Feedback energy na-enye m. Thanksgiving ọ dị ego ya bụ Uche ndiwe
ndiwe ihe niile dọkwara n'ụlọ ya o ọkụkọ ya ka jikwe ọkụkọ dọ n'ụlọ m yes ka kọtụ jichiele ya ihe niile ka m ga-abịa ịkọwara gị kode ọnụ manụ ka anyị si eme ya ịhụkwara na mgbede a mụ na nwaanyị nọ m n'akụkụ ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụghị gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya Uchenna Clever Godwin Ọnụọha nwa gara mma ya zuziri nke ọma baba nkịtị na onwe ya ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ nkwọ na-abịa anyị awụchala na mgbede ọbụla anyị awụchala ịlakpa azụ ọbụla adịghị na ya o lee redio gị gbalie ya elu hara anyị nke fọrọ maka na ọ ga-adịkwa kpọmkpọm ọ ga-adịbeghị ube na nghọta ya bụrụ na ị nọghị na Facebook na mgbede a na-ekiri anyị mana na ị nọ na vileji gị eme ITO ị nọghị n'ụgbọ na-aga aga iruo Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM jiri capital letter dee kliki ịkpa m kiriwe anyị ma dị njikere izi batara anyị ozi na ajụjụ anyị ga-ajụ gị n'oge na-adịghị anya maka na isiokwu nketa anyị ga-atụle ya bụ isiokwu adịka gị na oke mkpa mana tupu nke ahụ anyị chọrọ iji ohere a kelee n'ebe o buru ibu ndị obodo ụmụdibịa kụrụ na nke onwe ya bụ nke dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo bụ ebe anyị gara aga mee oje zuru obodo n'ụbọchị Satọde nwanne echi gara aga ndị a nabatara anyị nke ọma ha gbabiri mmiri eziokwu ndị ụmụdibịa kụrụ na nke onwe ha ga-anụnụ ya gaziere unu ndị obodo ụmụdibịa unu mere nnọọ ihe tụrụ anyị n'anya ha gbabiri mmiri unu tiri igba hapụkwa na ata point obi mechara bịa ihe mere obi ji gbaa m nje awụrụ eburu aṅara butere anyị nwawo ndị ọbịa onye ebunyere ya were ofu chere you too dey disgrace me ihe na-eje eme gị ị na-eme bọkarị m o ruokwaranụ mgbe m ga-ekpu ya ka ọha nwee ike nọrọ mba were ashayịrị garden egg aṅara na a na-eke eke onye ukwu ewere otu onye ewerela m otu gị nwake I collected the one ya dịwa ha sị were ha ọzọ si no anya na-eme otu ahụ na vileji anyị kee ndị ọzọ ọ na-ezu ya agaghị arandụ tu ozugbo aṅara na-erute Clara aka ya ewere aka egbe ji ebume oriọma ọkụkọ otu a gara atọ si m uche ole ka m werele si Clara iwerela atọ na-ajụ m ole ka m werele uche mụa moto anyị nọ n'ime ya na-alọta ke nọrọ n'ime ya na leenụ ọ dị ego leenụ gịnị lekwa onye na-ama ọkụkọ m o my chicken enyere m ebe ahụ uche afọ sọrọ nga afọ ọsọ nata gị ya you chop abi no chop I chop okay case closed chọpụrụ ntị me I chop wo ya na-akọ n'ihi ya ka ọ dị n'ụzọ pụrụ iche anyị chọrọ ikele onye eze His Royal Highness eze Godwin onye wuchi mere nene dibịa wanụ nke obodo ụmụdibịa kpọrọ na nke onwe ya anyị na-ekelekwa Dr. Ugochukwu Okoro PhD President General ụmụdibịa Tan Union na-ekele mmadụ dịka Reverend Dr. Jesse Oziri PhD bụ Vice President General ụmụdibịa Tan Union o nwekwara ogbo m tikwara ịgba pụrụ iche uche nke onye nkụzi lecturer anyị na-ekelekwa onye President General ụmụ nwaanyị obodo ụmụdibịa esekere na edima ha anyị sị ya gazichara ọnụ ndị dịka ọnụ ya akọla anyị nye gị bụ onye na-ege ntị echebiri ndị obodo ụmụdibịa n'ụbọchị Wednesday nwanne echi na-abịa abịa bụ mgbe ha ga-awụcha n'ụlọ mgbasa ozi Eko FM bụkwanụ mgbe anyị ga-agba ha ajụjụ ọnụ ha enwe ohere kọwara ọnụ ihe obodo ụmụdibịa na-asọ na nke ụmụdibịa na-anabata ọ ga-adịkwa kpọmkpọm dị kepum na-aghọta ya mere ka ọ dị na mgbede a n'ihe omume anyị bụ Ije Di Na Nwunye anyị ga-eleba ya anya bụ ọtụtụ ihe ndị na-ebute esemokwu na alụmdi na nwunye mgbe ọbụla ị nọrọ gị na nwunye gị abụrụ nkịta na-ebi quarrel every time o nwere ihe kpatara ya ihe ndị ahụ na-akpata ya ka anyị ga-eme gịnị anyị ga-eleba gị n'anya n'ihi ya jiri ohere a ya bụrụ na di gị anọghị ara ndụ kpọọ ya
si ya bịa kene na ndị eko awụchago ya bụrụ na nwunye gị anọghị arandụ kpọọ ya si bebi o bịa ka anyị mara kene ma nwere ihe anyị ga-anọta gbasara ihe na-ebutere mụ na gị esomokwu mgbe ọbụla na marriage anya marriage dị 6 months ụnụ alụọla ọgụ ụnụ alụọla ọgụ 12 times ke 3 months alụkọtala ha ọgụ ike agbọ ahụhụ ndị anọ na-eme esusu ọnụ na-eme ata love amịma fresh marriage o si na fresh marriage akwa made in heaven amazi m ka o ji wee dị na-abịzi ka ọ wụzi made on earth ọ dị egwu anyị wee na-ajụ sị kedu ihe ndị chere na-ebute esemokwu na alụmdi na nwunye ihe a bụ ajụjụ anyị na-ajụ na mgbede ya bụrụ na ị nwere ọsịsa gị gaa na Facebook anyị zibatara anyị ozi anyị lọghachie nwanne ụdara anyị tanyere eze anyị ga-arazi ya na mgbede a ka ọ dị dadarara n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkpala agagharị. Angelina Ham 1, Angelina Ham 2, Ham 2, ọkwesịghị nwoke. Ọkwesịghị nwoke. Ị ga-egosi m ihe iji bụrụ nwoke taa. Ọkwesịghị bata n'ime ụlọ. Bata n'ime ụlọ. Ọka mma n'ezi. Bata n'ime ụlọ. Ọ na ya na-agba. Angelina Ham. Angelina Ham. Bata n'ime ụlọ. Ị ga-egbu nta. Ma ị na-egbughị nta ma egbuo gị. Kedu onye wa amaka? Kedu onye wa amaka? Kedu onye wa amaka? Ọgụ di na nwunye. Ike gwọrọ ọtụtụ ihe ndị na-ebute esemokwu na alụmdi na nwunye. Gezie ntị. Nke mbụ wee bụrụ enweghị ntụkwasị obi. Lack of trust. Ọ na-ebute esemokwu na alụmdi na nwunye. Gịnịkwanụ na-ebute enweghị ntụkwasị obi? Ịtụ asị na oke ime gịnị ịgba n'ezi. Uche mgbe ịtụ asị na oke ịgba n'ezi a na-ekwu okwu ya o nwere ike eshi nke mbụ egide gị gị ghọta gị ya asị gị ga nwunye ga jikọva ya another day again Uche ye kwu ọzọ otu ihe ahụ kwa erule jide Uche ka ebe otu ị ga-esi chọọ ka mgba gị trust. That trust will not be there. It will not be there. Ntụkwasị obi ahụ agaghị adị ebe ahụ. Ama m na nghọta. Maka irele ya. A na-ere ya ere. A na-ere ya ere. Ama m na nghọta. A na-ere ya ere. Ịbụrụ nwoke ji nwaanyị. Ma ọ bụ ịbụ nwaanyị alụ alụ na di. Di gị akpọ gị. Nwunye m kedu ebe ị nọ? Gị sị na ị nọ n'ụlọ Nkechi mana ị nọ n'ụlọ Adamma. Di ga-esokata ihe a sochaa ya bụrụ na ị nọ n'ụlọ Adamma. Ọwụ na nke Nkechi. Ya eme ka o nweghị ihe mere nọ. Ya akpaa. Ama m na-agwọta. Ya were ego lọta ọrụ. Dosa ego ya na tebụl.
ikekwe ihe o dosara wụ 10,000 Okay. ozugbo ọ na-asacha akwa apụta ego afọla 7,000 onye werele ego m kisi ha ịdịkwa sure na 10,000 ka iji ahụkwara m ego ahụkwara m ego mana ọ na gịnị ya nọ n'ụlọ uche kedu emela m onye okpu ụwa eju m 10,000 naira gị bawa Raymond ya wụrụkwa egwuregwu kwụsị ya ị na-akpọzi m onye ị na-akpọ m onye ohi ezuona m gị ohi na mbụ Okay. di gị akpa adịkwa nga asị nwekwa ka onwe ya kwa ihe mere na-aghọta ebe anyị na-aga ihe a na-azụ 20,000 gị gagba ya na a na-ere ya 27,000 no last dị gị asị ya sị ewe mana ihe siri ike gị sị ya last o na ndị ọzọ azụchala ya ya na-akọ na ihe siri ike nwoke mmadụ ahịhị kịta were 27,000 ahụ nye gị kperere m ya esochi ihe ahụ a na-ere ya 19,500 or 20,000 ya kanyere gị ya ama m ị na-aghọta ebe anyị na-aga ị ma na iji nwayọọ nwayọọ na-ere trọst gị o riri ya gwugwu iji nwayọọ nwayọọ na-ere ugwu gị maka uche di gị kpọọ gị n'ekwentị echi ma ọ jụọ gị makwanụ gị egwa ya si ịnọ na nkechi ahụ enwe mgbe ọ ga-ekwetezi na ebe ị nọ o nweghị ihe ị ga-agba ya ya ekpe maka mmale ka ọ na-anwale gị ihe a nyekwanụ gị ma bụ nwaanyị iji funu na ntị otu a na-azakọ hello swiri nwunye gị abịakwute gị kpam di m onye ka ị na-akpọ swiri gị sorry all my customer nke na-ekwe na kọstọma nke a na-aza swiri gị sọwa aha ndị Sweden n'ọwa aha ndị Sweden a na-aza swiri nwunye gị akanyere gị ya ị gaala ọrụ lọta by 11 nke abalị nwaanyị mmadụ ajụwa gị honey o ọkụisọ babe ka ị na-abatakwanụ n'abalị otu a udo ọ dịkwa kịsị ịmaghị ihe mere o ozugbo anyị na-agbasa ọrụ ama m na ndị ogbo m si anyị nwere mitin anyị agacha ihe ji gbasa mitin a wena ozugbo m na-apụta taya ụgbọala m agba towai anọ m n'ụzọ kemgbe mụ na onye na-edozi afọ ụgbọala uche gị abịa wọrọ ndị mekaniki sef ndị mekaniki nwunye gị lechaa gị mgbe ị na-arahụ n'ụra ya abịa situ ọnụ gị mmanya ya ele akwa ịsụ n'ahụ ya wụrụ na agba ọnụ nwaanyị tere metụrụ ya n'ahụ metụrụ gị na akwa ịsụ nwunye gị akanyere gị ya sị Raymond ọ gbawala n'ezi ya emekwa ka o nweghị ihe ọhụrụ ama m na-agwọta ebe anyị na-aga mana iji nwayọọ nwayọọ eme gịnị ere trọst gị iji nwayọọ nwayọọ eme gịnị ere trọst gị n'abalị nwunye gị echee na ikekwe ịrahụ na ya ebilie mee anya chakarara m ndatio ka ị na-arahụ gị sị ihe nji n'aka ugbu a I need to work on this project amaghị na project iji n'aka nwaanyị ka ị na-achat ozugbo ị na-ahụ nwaanyị gị ị na-ebili n'abalị ahụ gị chenjie position shi na WhatsApp pụọ baa na another thing baa na YouTube ama m na ghọta ebe anyị na-aga nwaanyị asị ha ka ọ kpụ okwu ahụ n'ọnụ ndemoni na ekwentị gị ebewe ye gị ma bụ nwoke nọ n'ime ebe ị na-asa ahụ etiwe wetaranụ m ekwentị m ya sị hello kawaiza akọla gị taa zagbuo onwe gị ọ fọrọ obere ka o furu ofufo ncha mapụta ebe ị na-asa ahụ nwaanyị gị anụrụ otu asị gịnị ka ị na-ezode ihe a ụfọdụ mgbe ha na-asa ahụ ekwentị ha nọ n'elu windo gịnị ka ị na-ezode ihe a ofu ụbọchị ọ ga-adị na mmiri gị sị ya nothing ekwentị o wetarele gị mgba kpọghachienu zaanụ kọlụ n'ihu nwaanyị gị kete kpọkpọ ị gaghị ekpe ịkpọghachi maka na ime ihe ị na-ezo mana ị maghị na mgbe ị na-eme ihe ndị a niile ka ị nọ na-ere ntụkwasị obi nwaanyị gị nwere n'ebe ị nọ ị na-ere ya kọbọ
meziri ịgba ya okpu ya na-enyo gị enyo meziri ịgba ya okpu ya na-emi gị ọnụ o nwee na ọtụtụ ụmụ nwoke na-enweghịzi ọtọriti n'ezinụlọ ha dịgasị iche iche maka na ijili aka gị lee ọtọriti gị ree ya ma n'ihu ụmụ gị macha na ị na-achụ nwaanyị ụmụ gị macha na ị na-agba n'ezi mfakịta ihe ọbụla ị gbara ha na-emi gị ọnụ maka na ireela onwe gị mmadụ na-ere onwe ya mmadụ na-ere onwe ya ebe ị ga-anọ dimkpa ha ka gị gaa gị ṅụcha mmanya n'ama gị daa ndị asaid ndị ezi bụ ndị ga-agbara ọsọ petepete bịa kpọwa ụmụ gị kpọwa nwunye gị na ha bịa buru gị na ịṅụjugo ịdọrọla ihe ihere nwaanyị gị na ụmụ gị abịa mgbe ụfọdụ ewere baro bịa buru dimkpa ha ka gị uche nwere ka ọwa anyị hụrụ otu nga anyị gaji bere ya lekwe nwaanyị nwoke aṅụwakwala aṅụcha ebe a na-ere kaikai bịa were isi kpọrọ gị n'ala na mgbe werezi ụkwa chili elu ịhụnanụ ya efada uche ụmụ gị abịa ewere bara otu a na-awụzi demanụ mmiri na ọnwụ gị na-ekpugheri agbụgbọrọ gị dimkpa agbụgbọrọ gị dịka a na-agbụ ka ị na-agbọ ka ị na-anyụ nwaanyị gị na-ekpo ekpo ya na ino gị mebọcha onwe gị echi gị chọkwa ka ị zawa odogwu ọ naghị awụ ọkọ ị na-ere onwe gị gịnị kọbọ na-agwọta ebe anyị na-aga ntị ọ dịkwa ihe a bụ ihe na-ebute esemokwu na alụmdi na nwunye mgbe ụfọdụ ikwu okwu nwaanyị gị ya eletuo gị anya n'ihi agba dị otu ị na-akpa gị nwa bụ onye nke nwaanyị ikwuokwa n'okwu dị gị eletuo gị anya amami na-agwata o nwere ndị nọ n'alụmdi na nwunye ihe mere a ji nọrọ ya ụka ka ọ dịkwa ka mana ya wụrụ maka lọv adara anyị go ka osimiri uhie ọ maka ụmụaka amụrụ ka asịkwa ka hapụ isi iwala ha nwa adịghị hapi na mareji ahụ maka na ha ma ụdịrị pati na ha nwere gị ma bụ nwaanyị na-ege anyị ntị ma ụdịrị hosband ị nwere o nweghị nwaanyị ga-agafe ọ na-agaghị akpọ ya sị ihe ọbụla nọ na siketi di gị ga-akpọcha uche mana ihe a mee na ọtụtụ ụmụ nwaanyị nọ na di a na-ekwe akpọzi med gị nọrọ na ihe anọpịa mami ghọtara ana m aghọtanụ maka na med ịkpọbata ya ọ wụọla ahịa ọ na-arụla gị ọrụ ike gboro gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma bụkwa ihe ọzọ na-ebute esemokwu na alụmdi na nwunye ọzọ dị ka ibe ya hụrụ ihe a kwa ịhụrụ ke ugbu a ke akpọghị ụbịam ịhụrụ ụbịam oke ego uche ya bụ ihe adọọla ọtụtụ alụmdi na nwunye vam mana eche m na akwụkwọ nsọ rụtụrụ aka sị mana ụkọ mana ọrịa mana mgbe ọ dị nyafụ akụ na ụba dị nyafụ n'ụlọ abụọ ga-alụ onwe na mama ịghọtara mana ma ego anọghịzi uche pịa ke nwaanyị etighị isi gịnị ka m gbakwa gị nwaanyị ọma ọtụtụ ụmụ nwaanyị na-ege anyị ntị na mgbede a o nwere ndị na-enye di ha lọv ka ego di ha wetara si wee dị di ha nye ha 5,000 naira ha enye ya lọv 5,000 di ha nye ha lọv nye ha 20,000 naira ha enye di ha lọv 20,000 ụfọdụ bụ ndị ọ na-abụ mgbe di gị na-eri mgbe ọ na-akụ mgbe o ji eji ị na-esichaga ịfọ butere ya nri savụọ ya richaa gị bulie ihe o ji rie nri ị na-asara ya akwa ya ị na-elekọta ya anya nke ọma maka na o ji ego ugbu a o tiwele onwe ka isi sicha nri gị si ya ga-akụrụ maka na ịma na ego emeela gị na ego agụla onye ha ka gị kpọrọ onwe gị nwaanyị alụ na di ịkpọrọ onwe gị nwaanyị alụ na di esi ọbụla ọnụ na-atọ gị ọchị agụchala esi di gị wetara ego di gị wetara ala ego gị jawa eze baa gị respect nwa ya maka na ego dị ịgbara ala ya si gotere m nke a ya sị gị no ejichaghị m ego obi agba gị njọ
obi agba gị njọ mgbe ụfọdụ nwoke a nọrọ otu ya sị ihe a ka ị ma na mmadụ na-eche echiche ya sị chai ya bụ nwaanyị a hụrụ n'anya maka ego m ka o ji bịa maka ego m ka o ji wee kwete m di uche ka ya bụ ihe akarịkwa na meziri ọtụtụ ụmụ nwaanyị nọ na di ọtụtụ onwe ha niile jizi ụkwụ ebi ụkazi ka echi adịghị nwaanyị nọ na di ịhụkwara ụbịam ọ na-ebute esemokwu na alụmdi na nwunye maka na ego nọrọ o nwere ihe ndị a na-eleghara anya ego nọrọ nwere ihe nwaanyị gị ga-eme gị ileghara ya anya ego nọrọ nwere ihe di gị ga-eme gị ime gịnị gị ileghara ya anya mana mgbe ahụ ego na-adịghị ka a na-amara alụmdi na nwunye ewuru site na ịhụnanya ndị natural love nwaanyị gị lọvụrụ gị tie ka ị mara kene ma ọ lọvụrụ gị di gị lọvụrụ gị ka ego kọgodi ka anyị mara makwa na ihe elikwa na nwoke ka ọ dịkwa na nwaanyị look at you uche o makwa nke ụmụ nwoke ụfọdụ n'ime ha ha akakwa njọ o nwere na ụmụ nwoke na-alụ nwaanyị maka na nwaanyị ha ji ego uche ka echi nwaanyị ahụ na-ejizi ego ahụ live anyị nọ n'ime ya nwere ka o si wee mee gịnị dị ịbụrụ nwoke pay ya attention ka nwaanyị gị si akpaso gị agwa mgbe ego batara peyikwa na attention ka nwaanyị gị si akpaso gị agwa mgbe ego na-adịghị mara ụdịrị nwaanyị ịlụrụ ma ndị nke nwaanyị kwa the same thing kwa mara ụdịrị nwaanyị ịlụrụ ọtụtụ ụmụ nwaanyị nọ na this table ha na-ege ntị na mgbede a ị na-respect that man naanị mgbe ego dị ego bata gị kpọwa ya aha ụrụrụ sweet babe kedu ka esi akpọ ya babe sugar maka na ego eme na gịnị abatala ego na-adịghị gị kpọwa ya mgbọrọgwụ Theophilus Okoro John Lambert ama m na-aghọta ebe anyị na-aga ihe niile o mere obi na-afụ gị ọ bụ gị Sam kpanyerekwuru onwe gị ugwu ọ gịnị kpanyere onwe gị ugwu ebe na-anaghị emetere mmadụ ebere ndọhicha ihe niile m dọhịrị mana mgbe ego dị ị naghị adọhị ọ bụ gị Sam gị chiwe ya warning maka na ego agwụla ihe niile o mere na-akpapụ gị iwe ihe niile nwoke a mere na-akpapụ gị iwe maka na ego adịghị look at you gị kpado onwe gị ụmụ nwaanyị ma wọsọ gị kpado onwe gị were pawuda otu ahịa zuo ahụ sụrụ akpa terem always available ike gwọrọ ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ihe ọzọ na-ebute esemokwu na alụmdi na nwunye wee bụrụ di na nwunye enweghị ike ịkapị okwu ọnụ mgbe ọbụla ha nwere esemokwu ihe ahụ adọkwala ọtụtụ alụmdi na nwunye vam. kedu dị mara eji bụ na di na nwunye enweghị ike ịnọdụ ala with one voice tackle issue amami na-aghọta onye nke nwoke akpọ onye nke nwaanyị bebi ọ gịnị mgbe ụfọdụ ya rugodi na gị nwaba onye nke nwoke nwaanyị gị dị 34 iwu the head of the family gị kpọọ ya ịkpapụla m iwe mana ya dịwa ihe ị mere biko emere anya gị ọzọ ama na emejọọla m gị mana ka ihe tara n'abalị mee gịnị bụrụ anwụnta gị gakwute ya jide ya aka I am sorry mgbe ebezina uche ma I am sorry ya na-anya ọtụtụ ndị arụ n'ọnụ amami na ghọtara ụ na-atakụlụ okwu ahụ ụ na-atakụlụ ya ozugbo kapịa ya ọnụ ude achịwo ndị ezi agaghị ama ihe mere karịa na nwaanyị gị ga-emejọ gị ị ga-ebukata ya n'obi nwanye enye ya nri ọ ga-ekwe eri enye gị nri ọwa opportunity ị na-achọ nọ ka o ji mapụzie n'ezi ka iji ya mapụ ezi je buwe ụmụ nwa buwezie Jessica amami na ghọta kedu dị ihe ọnwa ị ga-asị na nwaanyị gị medere gị obi ji wee gbaa gị njọ kedu dị ihe ị ga-asị na di gị medere gị obi ji dị wee gbaa gị njọ uche ma asụkwu kpọrọ anịga na ije enyere na ya aka ọ chọgaje nga ọ na-ejide aka amapụ kazi opportunity
iri ọ ga-eri ọ gaghị alọta n'oge gị nwazi ya na-emewazi nke nwoke obi ma nke nwaanyị gị hụ ndị uche ime ekwensu ukwu onye arụrụ Look at obere you. ihe ahụ ị chere na-enwe ihe ọwụ inye na-ekwensu lipo ohere piam ya mabata ya batanụ na-esunye ọkụ ayara ayara Ezinụzọ ekewa ọkụ. na-esunye ọkụ ayara ayara ezinụlọ m ihe ha na-eme ha ga-ese okwu mana imezi esemokwu ahụ na-adịara ha mfe otu a ka ọ dị ekwekwala ka ole nga mezie ozugbo gị nwa bụ onye nke nwaanyị di gị o mejọọla gị ma ọ bụ imejọọla di gị wepụ pride ịmakpa onye ngwọ chairman ndị meeting abroad m ga-abịa igbora di m ikpere ala n'ọdị gịnị ehomi gị nwa bụ nwaanyị ehuleta baby I'm sorry gị nwa bụ onye nke nwoke a na-arịọkwa na-arịọ gị nabatakwanụ ọ na-akapị okwu ọnụ obere ihe nọ na-enwe ihe nọ n'ime ya ji otu obi gawakwa na-aghọta ebe anyị na-aga ọ dị oke mkpa di na nwunye enweghị ike ịkapị okwu ọnụ mgbe ọbụla ha na-enwe esemokwu nwanne ọ na-agba ya sa alụmdi na nwunye gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma ọzọ dị ka ibe ya uche adị m bizi enweghị oge maka onwe unu oge akwanụ marriage ọwụrụ relationship ama m ịghọta no time adị m bizi mgbe ọla onye ka asị ya dịbi onye ka agalie uche enwedị ihe a na-eme na alụmdi na nwunye ihe ha ghọtaga ihe na-emebija agaje a na-emegọrọ mmekọrịta di na nwunye eji m ekwu ya ọtụtụ ugboro ịma marriage ewo bluetooth ịga afa another one na-akọnect ya otu a ka ọ dị ịga afa another one na-eme gịnị akọnect ya ị ga-enwerịrị time for your partner biko very important that time must be there ma ị na-enweghị that time iluzuola ya and iluzo onye ọzọ abịa ma occupy that place o ama m ịghọtara gịnị wụ time anyị na-ekwu okwu ya movie time gossip time a na-enwe ohere maka ịgba asịrị di na nwunye very very important ịgba asịrị di na nwunye na-adị gị nọrọ gị kọrọ ihe mere n'ụlọ ọrụ gị ya nwa akọrọ gị nke mere n'ụlọ ọrụ hụ na achị ya ọwụ ihe gị na ya kpụrụ gị ga were ya gbawa onye ezi ya jide gị jide ya ya tụọ gị pilo gị tụkwara ya ọwụ ya tụọ gị pilo gị were kọdụ chaja pịagbaa ya ahụ bịa Nkechi nyere kparịkpọ onwe gị unu enwe time ama m si uche na ọtụtụ mgbe ị pụọ n'ụbọchị nwere ike ọ dabachara gị otu isi wee chọọ ya mana ebula ahụ mgbakịsị ahụ alọta ụlọ mama m ghọtara ịhụ na nwunye gị kwesịrị ịdị very happy ahụ di gị kwesịrị ịdị ha chefuchadị ihe niile gabigara that day o kwesịrị ịwụ joy nye gị na ịlọwala ka ịlọpụta ezinụlọ gị mana mba o ị ga-eburukwa ahụ mgbakịsị bụrụ ihe ahụ kwụrụ eze gị ahụ bụrụkwa elota ụlọ o nweghị ihe dị ka di na nwunye iwepụtara onwe ha gịnị ohere ịnọrọ gị kpọrọ nwaanyị gị take ya out o nweghị ihe dị njọ dị na ya gị kpọrọ ya ọ na-agapụtụ something makwanụ na-eme stroll out ọ na-agagharịtụ ntakịrị gị kpọrọ ya gị na-agagharịtụ na-agalegharịtụ anya naratụ fresh air nwetụ time for onwe ụnọ legharịtụkwa n'anya ọ na-enye aka wulite alụmdi na nwunye ahụ otu a ka ọ dị gị na ya sakata ahụ rikọta nri dina n'otu akwa ndina uche makwa na enwere ndị ọtụtụ alụmdi na nwunye ya kemgbe ha lụrụ kemgbe ahụ ha dị new alụrụ emegere ihe honeymoon satọ ahụ together anaghị asawa ozi dịkwa na ụtọ ihe alụmdi na nwunye ọwụ onye sara mgbe ọ masịrị ya mgbe ọ gị bara gị onye sara mgbe ọ masịrị ya na-echefu ụmụ ihe ndị gburu ihe ndị ilegharịrị anya na-ewulitecha alụmdi na nwunye ọ na-enye aka nwaanyị ọma ime eji m ekwu ya ọtụtụ ugboro otu a nwoke lawa ya azụta fried meat ndị a ịkpụrụ ya n'ọnụ otu ya si baby bịa tara ya si gị nye m gị tụba ya n'ọnụ si ngwa bịa ya ewetakwa ọnụ ya a na-eme ya eme oh my god gị na ya ejiri otu iko ṅụọ mmiri na-aghọta ebe anyị na-aga
ya tabirikwana ya tabiri with joy ya chifirekwu ya chidi ma merekwa ihe na-aga ịnọrọ mgbe ụfọdụ gị kpụrụ ụtara otu a kpunye ya n'ọnụ ya kpụrụkwa nke ya kpunyekwa gị ihe na-aga ihe na-aga ke onye asụnye onye esunye chekwa maka n'ihi enwe oge ya mbizi ngwa iri lọta rie nri nke gị onye ka lọta rie nke ya ọtụtụ ụmụ nwaanyị oke akpịrị agaghị ekenụ ha ọ bụ isichaa gị irie dọrọ ya ratụchalanụ ozugbo tupu di gị na-abata irichaala nke gị dọrọ adọrọ nyezi ụmụ gị ọda nna ụnụ bata biko kupụtaranụ ya nri ọ dị ego ike gwọrọ o nwere ụtọ dị na marriage igbu ụtọ ahụ marriage awụrụzie anyhow na ghọta ihe ọzọ na-ebutekwa esemokwu na alụmdi na nwunye wee bụrụ adịghị asọpụrụ onwe ụnụ nke nwaanyị agaghị akpa agwa ka nwaanyị nke nwoke agaghị akpa agwa ka nwoke akịma nsọpụrụ a na-ekwu okwu ya nke nwoke sọpụrụ nke nwaanyị nke nwaanyị asọpụrụ nke nwoke ya na-aga ihe na-aga nọ ọwụcha otu ebe ka ọ na-adị nke nwaanyị na-asọpụrụ di ya mana onye nke asọpụrụ ibe onye nke ịmara na nga ị ga-emere gị imeruo si aka ịhụrụ ihe awụwa ma ịghọtara ịmakwa ihe wụ respect a na-ekwu okwu ya di gị si gị mechie ọnụ gị mechie ọnụ ama m na-aghọta ebe anyị na-aga di gị si gị keep quiet gị mechie gịnị gị mechie ọnụ o nwere ọtụtụ ụmụ nwaanyị na-ege anyị ntị na mgbede a gị na onye ezisewe okwu di gị pụta mgba na ozuola ngozi ozuole get inside gị hapụ onye ezi fesi ya ị na-asị m get inside na ụdị ole anwakwala ya nwa ọ wee nọ ebe ahụ mgbe ọ nọ na-akọ m ọnụ gị si m get inside no agbakwala anwa ataraghịkwala da rubbish gị onye ụjọ anya di ya onwe na mgbe di ya pụtara bara ya mba mana ịpụtala ugbu a bawara m nwa gị blame nwa di gị nọrọ n'ihu nwaanyị ahụ kpara fesie di gị ị na-asị m bakpa ime ụlọ di nke ya ọ gwara ya sị ya bakpa ime ụlọ kedu ihe mere ị ga-eji asị m bakpa ime ụlọ n'ụdị ole ị chere na abụ onye ụjọ anya dị ka gị gị kparịwa di gị ozugbo gị turn against your husband immediately n'ihu ọha o nwere ọtụtụ ndị ihu ebe ha na-akọcha di ha the whole neighborhood ga-anụcha mkparị niile ọ na-enye di ya ihe na-eme gị na-ekpo ya tia asị gbakwa gị ndị na-akpọ di ha ozu nwoke gị na onwe mkparị nọ n'ụwa ị na-aga enyefọ di gị n'ihu ọha ka m na-agwa gị n'ihu ọha naanị na ọ sị gị na o zuola n'ihu ọha ka ị nọ na-akparị ya ị nọrọla n'ihu ndị ọha otu a jide ya na belot sị ya ọ bụrụ na ọ nwoke ya kụọ gị ihe nwoke elechakwa n'anya ndị mmadụ na-achị nchekwa n'anya ụtọ ọ ga-esi ya si heo ndị udo ọnwa wuru ihe ke o nweghị ụdịrị mmebọ ka nke a gị nwa bụkwa na onye nke nwoke ịmata ebe ị na-emebọ nwunye gị n'ihu ọha ị na-anọcha dị n'ihu ụlọ ụka mebọọ ya enwedị nga ọsọ enye gị maịkị nye testimoni nwaanyị nwụ na onye umengwụ n'ihu ụka n'ihu ụlọ ụka ka ị nọ na-akpọ nwaanyị gị onye umengwụ and ịmaghị m the meaning of ihe i kwuru ịma nwaanyị nwa ụdịrị mmadụ ọ na-awụ mkpu okwu ọ naghị ege m ntị n'ihu ọha gị wụọ ya wụọ nwaanyị gị n'ala nwaanyị gị na-achịkwachi gị chee na ọchị dị ya ịma na obi erewala nwaanyị gị chai na ihe m gara aga lụrụ onye a ga-ebunye igwe okwu ya ekpuru inyo gawa kpuru ihe ọzọ lee nwunye gị ree ya kọbọ n'ihu ọha ya rugodi na nwunye gị nwaanyị ọjọọ kpọọ ya nwaanyị ọma n'ihu ọha mgbe unu rụziri inside unu alụwa ama m na-aghọta ebe anyị na-aga ọzọ dịka ibe ya wee bụrụ kedu ka gị ma bụ nwoke ga-esi nọrọ ịnyụọ nsị ị gaghị aflọsh
inye ọma mere ị gaghị afụlọshi akpa gị aka n'ọnụ gị sị ọ gị ma woo breadwinner onye ka ị na-ewin na bread a dịkpa ha ka gị nwunye gị na-ahụ chansị gị ama ahụ mamịrị gị pịa aka na bọtịn ka ọ flush ya kete ọ bụ otu isi ebi nkekere agwa na-enweghị isi na ọdụ uche amakwanụ m ihe mere na ụfọdụ ụmụ nwoke ji behave ịsụpụ bọsa pịọm ịgbawa ụkpara ebe a otu a ka ị na-afụla ya left right ndị owele nọ uche werekwanụ hanki a na-afọtọ iriwakwanụ nri the whole 5 fingers ị ga-eji ire otu a zira ya ezira heka ogene nwaanyị ekpele ekwe otu aka iji nwayọ nnọọ na-ere onwe gị kọbọ kedu ka a ga-esi respect gị nọrọ n'ihu ụmụ gị duba ahịrị dum nwaanyị na-agba mbọ emechichi ụmụlọ emezi ebe niile eme gị echewa ime ihe we odogbu ịdị neat nwaanyị gị ahụ gị n'anya the more neat ịdị the more nwaanyị gị ga-achọ ime gị embrace otu a ka ọ dị ole anya eze gị dị ọcha ịma na ihe ga-esochi ya azụ eme gị isi abịa ka ata gị ntụtụ ndị ihe ọnụ iji ata ntụtụ amami na-aghọta ebe anyị na-aga o gị nwa bụkwa na onye nke nwaanyị the whole wall nọ n'ime room one nail one inawia gị one nail one inawia gị the whole wall nọ n'ime room ofu ntunu ofu inawia ofu ntu ofu inawia o ruchara n'ogo nke na unu nwekwara toilet o ma anyị nwere special paint ọ ka njọ n'udu mmiri a special paint ị na-eji anyụ nke ọnyụnyụ you know gị na di gị richa nri bulie n'efere kete kpọkpọ uche ebule bi na sinki saa ya mmiri problem otu a ka ị na-ere onwe gị kọbọ uche peteri ya saa ya mmiri nsogbu no way otu bra ị ga-eji gị ya how many days 6 months and bra ahụ si anya mere asị gị zụrụ white bra gị so black or nothing black or nothing ịba ntị ị ga-eyipụ ma ị gara ịsa ahụ saa ya mmiri immediately you don't keep it uche ihe a na-anọ ya na-eshikwa ishi na-aga mana ị ga-edowe ya gị bịa tinye na penti wam ma o dowe nga a na paakị akwa ndị ihe a na-apaki uche ebe ihe na-eshi tutututu ịba ntị ị ga-abanye immediately na-abanye na bathroom gị esi hapụ ya ị bụrụ onye na-akpa agba dị otu onye nna na-akpa agba dị otu a kedu ọnụ ị ga-eji agba ụmụ gị na ha dị ọcha maka na ọgụ maka ha na-ere gị adịa miro kedu ọnụ ị ga-eji agba ụmụ gị na ha dị gịnị ha dị ọcha ịmakwa ihe we odogwu ime ihe wu breadwinner you live by example mgbe ụfọdụ gị nwa bụ onye nke nwoke kwesịrị ịkwụrụ n'ụkwụ gị chim ọ bụrụgodị na nwaanyị gị na-eme you call her to order be the man of the house mana ọ na-ewute n'ọtụtụ ndị kpọrọ onwe ha breadwinner ha nwa kacha kedu ka onye ha ka gị dị mkpa gị luba ogborogboro ihe ha ka gịnị ha ya na toilet ebe niile na-esi press a button just ordinary press button ka ọ flush ya no way nwaanyị ga-agarakwa ebe ọkụ ma onye ọzọ bịazi ya ahụ ya uche ma ihe awa na-ayịsọ look at you ihe na-asọ oyi press ya ni button uche press button just this hand press ya button gị pụta na-eme onwe gị otu uche hapụ akwa kpuchiri ihe o look at you akwa kpuchiri ihe ike gboro mana ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekwute ihe ndị a na-agba ya sa alụmdi na nwunye ọ na-ebute esemokwu na alụmdi na nwunye n'uche nke gị kedu ihe ndị ọzọ ị chere na-ebute esemokwu na alụmdi na nwunye o ruo na omume bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 ma bụkwa 0707-454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị ga ebe ahụ gaa kiriwe anyị soro ibe gị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme na mgbede a ga-agbalị gbuo ya nke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ mgbede ọma uche na clever
Uche na clever kwa. Uche ga clever. Uche na clever. Unu egbu mmadụ ụlọ agaghị ezu uche. Okay, ọ na-aga ya anwụ. Ọ na o megburu onwe ya butere okpugburu onwe ya. O nweghị ihe ọ nọhụrụ. Hai! Uche ewuolelu ma jiri m ọchịchị zuru oche dapụ. Hai! Uche ọ kere ejiji akpọfọ ma ekwe akụma. Okay. Hai! Uche amaghị ebe esi eti gị ọnụ ịkpatata everything n'aka. Ị gara skuulu di na nwaanyị. Okay. Azị gbakwa. Achọghị m ọnụ ọchị ekwe ebe ekwu okwu biko. ndewo mgbe ichibiri gị kpọghachie nọ wee bụrụ ya ọ n'ebe ahụ na mgbede a. Uche nwa grama dị ka nka m. Brodoyo. Brodoyo nwafọ Obowa. I'm calling from Mechanic Village, Georgie. Ndewo. Thank you. Kankale. Mgbede ọma o. Thank you. Were ihe otu ya ọwụlisi hụ ya ama m ile bilite ihe. Ihe gbasara ọkụkọ ekwukwala okwu ya ọzọ. Instead anyị atụọ ya atụọ. Okwenkwe mmemme anyị doola anyị anya o. So ka anyị kọọla ihe anyị jiri aka. Uche enwekwu ihe ọzọ na-ebute esemokwu. Then ị ga-ịpụwa lọta nlọbata nwaanyị gị la ndị bila ya dị na-enwe esemokwu. Then ịlọbatakwa kemgbe ebe nwaanyị gị ụmụ okorobịa bila ya dị na-agba izu instead ụmụ nwaanyị ibe ya na-ekwu okwu. Then anọta nwaanyị bụ nwaanyị gị gịlị asịrị oge njem maybe burial ma ọkwa na wedding or any ceremony. Ihe ọbụla pụtara na ọ ga-ịgị nọkwa ala ihu ya anọgịla agara ya na amachigharị gị nyem ọ ga-eche ọkwa ndị ka ọ ga-etigela handbag ele anya nwoke a gileji anya enye ya signal ọ chọghị dị mma ya nwechakwa ọ chọghị ịma ndị ya alụghị ihe eji anya oke ji nchi ihe pụsị ji nchi oke eme so ọ ya wụ ihe na-akọsụkwa problem na some family. And again, ụfọdụ ụmụ nwaanyị wu olu eriwe ejughị eju ọtụlụ ya akwụ ọ na-ewekwu iwe iri oke adịghị nwaanyị ma si na Brodoyo nwafọ Obowa. Ya gaziere gị Brodoyo Uche onye adịghị ya njọ o wee bụrụ ya ka ọ dị o nwere ozi dabatara na Facebook anyị chọtụrụ ka anyị nwee ike rụtụ aka bụ nke a si n'aka Stella Maris. Ọ si onweghị ihe dị njọ nwaanyị ịgwa di ya si ya jee n'ite jee kuru nri. Okwu a ka m chọrọ ka anyị nwee ike mee gịnị rụtụ aka. Ịma ụwa jupụtara na amamihe nke m na-ekwu bụ uchere obi nke m. Gezie ntị ịkpọ di gị odogwu di gị abụrụ gịnị odogwu. Ama m na aghọta. Ịkpọ di gị my king di gị abụrụ your king. Gị mee ya adres as a king. Gị nwa bụkwanụ nwoke amụọ nwoke ya bụrụ nwoke amụọ odogwu ya ma egene ya bụrụ odogwu. Ọwụ gị bụrụ nwoke na-akpa agba ka nwaanyị. Nwoke kwesịrị inwe tebụl eji eri nri. Nwoke kwesịrị inwe efere special plate ị ga-eji eri nri. Ekwesịrị ka a savụọ gị dịka nwoke. Ọrụ gị bụ ịgbasi mbọ ike hụ na ị na-provide for your family. Your food should be special. Nri gị na nwaanyị gị kwesịrị ịdị gịnị special. Kọpụ ị na-eji aṅụ mmiri kwesịrị ịdịkwa gịnị ọwụ kọpụ onye ọbịa bịa eburu ya bụ ịga na-aghọta ebe anyị na-aga. Mana o nwere ọnọdụ ị ga-anọ gị jirikwa efere eji eri nri na ya dị mee gịnị rie nri ọ naghị awụcha mgbe ọbụla na-aghọta ebe anyị na-aga. Ana m arụtụ aka n'okwu Stella Maris kwuru di gị ga-akụrụ nri n'ite ekwesịghị ịbụ mgbe ọbụla. Mfakịta o kwesịghị dị. O nwere ụmụ nwaanyị ewerela ya dịka omenala isicha nri gaghị ekupụtara di gị nri. Nwoke mmadụ na o nwere ndị nke na-asaba n'ala ka onye na-ere onyo buru ite ị na-eri n'ite dimkpa na-eri n'ite ị na-ericha o nwere ụfọdụ nwoke riwagodi ha nri a ga-erifọdụ erifọ a ga-ericha were iri otu a sapụ efere
saa ya dị very neat ka eji detergent saa dimkpa ị ka na-aga n'ite na-ekuru nri gị nwa o nwere nụ ka ọ dị belụsọ ma ileele anya onweghị onye nọ ya nwaanyị gị ino ikekpe o jighị ahụ ma ikekpe ọ dị busy ya enye gị instruction kitchen uwe ebe nwaanyị nwere ike you don't enter there anyhow. Thank you. na-aghọta na ihe a a sịla na ịwụ nwaanyị gị nọrọ ya gị sị enweghị ihe dị njọ na di m je n'ite. What do you mean? Serve your husband the food. Nwaanyị ma ihe ọ na-eme na kitchen na-ejide di ya na siki. Thank you. Nwaanyị ma ihe ọ na-eme na kitchen na-ejide di ya na gịnị na siki. Ị ma na nwaanyị na-enweta di site n'afọ. Isizie nri nye nwoke ijidele ya na siki. Jee study ndị nne na nna anyị mgbe ọbụla ha chọrọ ịrịọ di ha ihe ha na-ata eme mgbe ọbụla ha ga-ebute nna anyị na-eri ya na-ahịa ya aka n'azụ na-ama ya bil. Nna anyị makwa na chụpa ndụ agaghị akwụkwọ, a chọrọ ya n'akwụkwọ a na-ahịa ya aka n'azụ ya sị mgbe ahụ ọ na-atọ okporoko, mgbe ahụ ọ na-atọ ụgba, ama mgbe na-aghọta gị nwa nwaanyị akapitalize ya mgbe ahụ na-ama ya bil. Ụmụ nwaanyị mgbe ahụ nwere ka a si astọdi ihe mana ugbu a ịkpọ ọtụtụ ụmụ nwaanyị o nwere ndị ụmụ nwaanyị ga-anọkọta n'ahịa akwụọ 8 ị chọọ ịdị mma ma di gị ezinụlọ gị eriela nri. Ihe owe married woman. Okay? Ịkwana ụlọ outside up to this time ị ka na-ere ahịa ị ka bugara ị ka nọ na shop. Ha rutezi ụlọ ha ebele m kwa dị ihe esi m hapụ ihe m na-eme bịa megwa nka onye na-eme ihe nyebekwa ụmụ ya instructions sie nri o nothing. O nwere ka o si wee dị mgbede ọma. Uchenna Leva Ọnụọha. Ndewo. Clara nwoke ọcha ekele m gị. Mgbede ọma. Ọ Jerry Gana. Jerry Gana oteekwala. Ekele m nọ mgbede ọma nọ. Ndewo. Uche ịrụtara aka many places na ngalaba niile. Na-arụtachala aka. But ka m jụrụ ohere a kelee nwaanyị m lụrụ. Okay. Nwaanyị a ama m nga m ha before until m abịa lụọ nwaanyị. Nwaanyị ahụ abịa ihe otu o si mezie ndụ m based on before ana m eji m yi bọsas for my bọsas m na-eji ya 2-3 days. No. Ndị alụọ nwaanyị ma na-ekwezi m yi bọsas twice. You understand? So many women a na-alụ ahụ beti n'onwe ha ama ha na ha nwanwu nwaanyị ga-arị brand di ha ihe awụọ odogwu nwoke. Okay. So eji m ohere a na-ekwu okwu ndị ma okwu ekwuga ebe a okwu onye ọbụla ka o were onye ọbụla were mụta ihe okwu ekwuga ebe a. So all the whole family ndị na-ege ntị na mgbede a biko okwu a na-ekwu ka e were mụta ihe ịghọtago. So eji m ohere a na-ekele everybody my fans ndị enwe ndị na-akpọ m na Jerry gara na-anụ olu m what is the problem. So m na-ekwugara anọ m ya ịghọtago. Ndewo ya gaziere gị Jerry Gana. Akwụkwọ nsọ wee sị nwaanyị ma ihe bụ okpu eze wee nye di ya nke na-amaghị ihe na-eji aka ya otu a yiyasị ezinụlọ ya. Amami na nghọta. Chioma Okeke nwaanyị nọ na diọkwa ya isi ala Enyi street zibata ozi gị ọsọ Uche na Clara mgbede ọma na Chineke gaa n'ihu chekwawa anyị dịka anyị na-eje eje na-abata n'aha Kraịst na ọ hụrụ anyị n'anya hụ Eko FM n'anya. Ndewo. Anyị ahụ na nke gị na mgbede a. Chioma Peters ọsị mgbede ọma my wonderful radio couple ndị so too much. Ọ sị Clara na ịmakakwa na ihe ikpu n'isi nke ahụ masịrị ya. Isiokwu zibata ozi gị Chioma. Ozigi Marcel ọ sị hụrụ oke esemokwu n'ebe nwaanyị dị ya na mgbe ọbụla ya na nwoke na-akparịta nka na ọ na-ebute esemokwu na alụmdi na nwunye. Eziokwu ka ị kwuru. Nwaanyị ga-anọ gị chee na gị na nwoke ha ya kwuo otu gị tụwa ya n'ọnụ. Ekechi bụ ike Anselm ọ sị nwanne m nwoke ihe ị na-ekwu bụ eziokwu. Ndewo.
anyị ahụ na nke gị Kennedy Chinedu ihe ikpuru ebe isi anyị jisi ike n'ọrụ anyị na-arụ anyị achọghị ịrụtụ aka na nke ahụ ikpuru. Anyị ahụ na nke gị Pauline Ngozi Okeke Ogo Ajọsi mgbede ọma Uche Godwin na Clara nwaanyị ọma ọsọ Uche unu egbuola mmadụ na mgbede eziokwu na ọchị ekpeghị ya na ihe ọzọ na-ebute esemokwu bụ ịgwa di gị ma ọ bụ nwunye gị okwu asị otu a. Anyị ahụ na nke gị Ovuta ọsị mgbede ọma Uche na ịkpọbata onye ọzọ na alụmdi na nwunye ọ na-ayị ya sị ya third party ihe gị na di gị merara ihe gị ga aka ị nwere onye ahụ ị na-akọ dịrị ihe a gị ma abụde nwaanyị isi dị onye ka ị trọst dịrị ihe ka so much gị na di gị di na gị ga kọrọ ya di gị rie mitin gị ga kọrọ ya sikriti niile dị na famili gị this woman ma isi trọstụrụ onye o ruola n'ogo nke na ị na-ezere ya ahụ maka na ịkọchala sikriti gị ị chọghịzi ịkpapụ ya iwe ka ọ hapụ ị na-ezezi ya eze ịkọchala ya everything. O nwere adị ihe mere gị ma ị na-agaghị na nke ya bịa na nke gị lụba ya ama m ị na-aghọta ebe anyị na-aga isi trọsụrụ onye a isi na ịtrọsụrụ that woman ị na-akọrọ ihe a lee gị lekwa ka ị na-ayịyasị famili gị lee ka ị na-ayịyasị famili gị ọ na-akọ ọkpara gị gị na di gị di na-aga ịkọrọ ya ihe ọbụla mere gị kọrọ ya ụmụ gị daa waya eke gị kọrọ ya ụmụ gị daa jambụ gị kọrọ ya ihe niile ị ma na ọtụtụ ihe a na-akọ mere ọtụtụ ezinụlọ ji gasa taa ọtụtụ ndị ị ga na-akọrọ ha na-atajiri gị anya mana indirectly ma na ha tajigere gị anya ọ dị egwu anyị ahụ na nke gị na mgbede a Ovuta Adaobi ọsị lack of communication ya wee nweghị mkparịta ụka. Jenny Joy ọsị Clever na Clara kedu ka anyị mere onye ọma nwa ọma ọsị mgbede ọma my people na di ya wee zi ya ịhụnanị ya na ọwụkwa n'ọkara anị ya na Chineke gọziere ya di ya Stella Maris si thank you. Anyị ahụ na nke gị Vincent Anayo ọ sị ụfọdụ nsogbu ụmụ nwaanyị na-enwewe ma di ha aka n'ihu okwu otu gị ikwu abụọ thank you so much di gị kwu otu gị ikwu abụọ na-amanye aka n'ihu na-akparị ya ọkwanụ mgbe ị bịara si finish ebe di gị nọ uche ma a na-eme n'isi enwere ihe na-akpọ si finish a na-enwe n'ihe enwe ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe akwa agagharị ka anyị jee nnọọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya emekwala ngagharị. jirila otu nkeji gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Eco FM 100.7 Owerri. Ayigbo mụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya daara onwe ya.
atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 27 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na Mbọ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ n'otu otu na mba ụwa ama dịka Hague Institute for the Innovation of Law enyefeela ebe ha hiwere maka ikpe ziri ezi n'obodo bụ nke ha kpọrọ Community Justice Center n'aka ndị steeti Imo. Ị ga-anụrụkwa na ndị omekome awakpola ebe ndị ọrụ INEC na-ekesa mpekele eji atụ vootu bụ PVC na steeti Ọshụn kpokọrọ ọtụtụ PVC ndị mmadụ. Ị ga-anụrụkwa na onye bụbu onye otimkpu ndị agha elu ala anyị akpọọla oku ka ewelikwuo ụgwọ ọnwa a na-akpọ ndị agha ala anyị. Mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m. Na mgbede taa onye gaji iwetere gị ya bụ akụkọ ụwa bụ mụnwa na onwe m Uchenna Clever Godwin Ọnụọha. otu na mba ụwa na-ahụ maka ikpe ziri ezi International Justice Organization bụ otu ama dịka Hague Institute for the Innovation of Law ma ọ bụkwanụ HIIL n'aha mkpirisi bekee bụ otu na-abụghị nke gọọmenti nwe enyefeela ebe ha hiwere maka ikpe ziri ezi n'obodo bụ nke ha kpọrọ Community Justice Center ma ọ bụkwanụ CJC n'aha mkpirisi bekee n'aka ndị steeti Imo dịka ha nwalechara ebe ahụ ma kweta na ọ dị mma. N'ihe omume hiri odo na Owerri na ngwụcha izuụka gara aga bụ ihe omume ha nọ na ya nyefee ndị steeti Imo ya bụ ebe ha hiwere maka ikpe ziri ezi n'obodo bụ Community Justice Center. Onye na-anọchite anya ya bụ otu n'ala anyị bụ Ijeọma Nwafọ kelere otu kọmitii hụrụ maka nke a bụ nke onye ozi ọdịnala nke obodo Egbelu Ebube bụ His Royal Highness Eze Jude Nwaọgụ nọ n'isi ya maka ịnọ n'isi nnwale ya bụ ebe ehiwere maka ikpe ziri ezi n'obodo bụ nke a kpọrọ CJC n'aha mkpirisi bekee. Community justice centers and the future of justice in Imo State depends on our willingness to protect what was built and to keep building and multiplying. Community justice pledge. Ask yourself, what is one thing I will do differently to help sustain access to justice in my community? Just one thing, not two, not three. The only guidelines that exist anywhere else in Africa was supported by HEAL in Imo State on gender-based violence, on family, land, and GBV issues. It was supported by HEAL and it was developed here in Imo State. Ijeọma Nwafọ rịọrọ ndị steeti Imo ka ha gbaa mbọ kwalite ya bụ ebe ehiwere maka ikpe ziri ezi n'obodo bụ Community Justice Center ma gaa n'ihu gbakwunye na-emeela ka ndị ji aka oke bụ nke Eze Jude Nwaọgụ nọ n'isi ya mara ihe mere eji hiwe ya bụ ebe a ga-adị na-ahụ maka ikpe ziri ezi n'obodo iji hụ na ikpe ziri ezi gakpụrụ n'ihu na-agbanyesi mgbọrọgwụ ike n'ala ma rutekwa n'ọtụtụ kansụl ime obodo enwere na steeti Imo. We want to officially hand over all the learnings from the pilot program. It's like giving over to you the blueprint. Any community, any government, any organization that wants a CJC in their community contains the SOP, it contains lessons learned, it contains how to start it, what is needed, all of the above and more. And so that way, we actually giving you a tangible asset. N'aka nke ya dịka ọ na-ekwu okwu na ya bụ mmemme Eze Nwaọgụ kwere nkwa ịkwalite ya bụ ebe hiwere maka ikpe ziri ezi n'obodo ma rịọ ndị ji aka oke ka ha gbakọta aka nyụọ mamịrị iji hụ na ọ gbara ụfọfọ.
On behalf of my team in the steering committee, I want to appreciate him for this handover. So we want to promise you that tangible asset, we are going to turn it to something Imolites will be happy with. Like what is going on in Imo State here is a mixture of the formal legal system and the traditional system. I thank God for people that have made remarks today about the workings of the Community Justice Center, particularly the man from Abuja. Ka ọ dị ụfọdụ ndị ritere uru na mmalite ya bụ ihe hiwere maka ikpe ziri ezi n'obodo kelere otu a akpọrọ Hague Institute for the Innovation of Law maka inye aka nye ogbugbo na esemokwu ndị ha nwere ya na inye aka hiwe ya bụ ebe na-ahụ na enwere ikpe ziri ezi n'obodo ha. Otu onye sorite uru na nke a aha ya bụ Anselm Okere kelere ya bụ ebe hiwere maka ikpe ziri ezi n'obodo bụ Community Justice Center maka ịbata ma dozie esemokwu dị n'etiti ya na nwanne ya nwoke. One day, they get Kedu know about CJC on Wednesday program. So in the CJC, the lawyer, Barrister Imus, one of the CJC lawyers, my barrister made my brother advice at their head office. After the interview, has to Kuala village, Jawahela, Ebala, Imoya, has to go inside the bush to find out the truth. And as I actually made that day, and on that day, settled the problem inside the bush. So today, that matter is not over. The CJC came to our community. After elucidating their programs, the community decided to embrace in its entirety the objectives of CJC. CJC is handling a lot of cases from Umunumo clan. So many mediations have been successfully handled for the people of Umunumo. This is something we have not seen before. We all know the implications and the cost of litigation. Onye ọzọ kpakọrọ akụkọ mgbaama gbasara nka bụ Chief Ben Ọhakwe rụtụrụ aka ma kwuo n'obodo nke ya bụ Ụmụnọmọ anabatala ya bụ atụmatụ ịhụ na enwere ikpe ziri ezi n'obodo akpọrọ CJC n'ihi gbahatiri n'idozi esemokwu ndị enwere n'obodo ahụ. Ọ rịọkwara ndị obodo ọzọ ka ha nabata ya bụ atụmatụ idozi esemokwu obodo akpọrọ CJC. Na mmechi ya bụ mmemme, ọtụtụ ndị ji aka oke n'ogo dịgasị iche iche kwere nkwa inwe ike ha iji hụ na akpalitere otito ya bụ atụmatụ ịhụ na enwere ikpe ziri ezi n'obodo akpọrọ CJC. Otu ụlọ elu ọwụ dị okpukpe atọ 3-story building adọjirila daa gbirigidim n'obodo Oko dị na kansụl ime obodo Orumba North nke steeti Anambra zegide ọtụtụ ndị mmadụ. Akụkọ a nụrụpụrụ na ya bụ ụlọ dara n'abalị ụnyaahụ bụ Sọnde. Ya bụ ụlọ a na-ekwu okwu ya dị n'akụkụ ọdụ ebe a na-ere mmanụ ụgbọala ama dịka Tony Mas Filling Station bụ nke dị n'obodo Amaọkpala dị nso n'obodo Oko nke kansụl ime obodo Orumba North nke steeti Anambra. Onye otimkpu ndị uwe ojii steeti Anambra bụ SP Tochukwu Ikenga kọwara ndị nta akụkọ na azọpụtala ọtụtụ ndị mmadụ ya bụ ụlọ zigidere ebe aka nọkwa na-abọkasị ebe niile iji hụ na azọpụtakwuru ọtụtụ ndị ya bụ ụlọ zigidere. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra gakwara n'ihu kọwaa na eburula ndị nwetara ihe mmerụ ahụ na ya bụ ụlọ daranụ gaa ụlọ ọgwụ bụ ebe ha nọkwa n'ugbu a na-anara ọgbụgbọ. Ndị ọkpa egbe bandits atọrọla onye ọkaikpe nke ụlọikpe ukwu steeti Kebbi bụ ọkaiwu ziri ezi Faruku Hassan Bunza. Akụkọ a nụrụpụrụ na atọrọla onye ọkaiwu a n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde n'ụlọ ya dị n'okporo ụzọ Zogirima dị na kansụl ime obodo Bunza nke steeti Kebbi. Ya bụ akụkọ a nụrụpụrụ na atọrọla onye ọkaiwu a ozugbo o si steeti Sokoto lọta ma wụọ kpajam n'ụlọ ya dị na steeti Kebbi. Ya bụ akụkọ a nụrụgara n'ihu kọọ na ozugbo ndị tọrọla ya wụchara n'ụlọ ya na ha bụ ụzọ gbawa egbe ayara n'elu ma gaa aka ka egbe penwụrụ nwoke a gawa ebe ha na-aga. Ka nke a na-ewu, onye otimkpu ndị uwe ojii steeti Kebbi
bụ SP Bashir Usman apụtala kwuo na nke a mere eme. Ndị a na-enyo enyo ịbụ ndị omekome awakpola ebe ndị ọrụ INEC na-ekesa ndị mmadụ mpekele eji atụ vootu bụ permanent voters card ma kpọkọrọ ọtụtụ voters card ndị mmadụ rie mbọmbọ ọsọ. Akụkọ a nụrụpụrụ na njinji a jiri nnọọ n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde n'obodo Kuku dị na steeti Ọshụn. Otu onye ndị nta akụkọ gbara ajụjụ ọnụ na ya bụ obodo Kuku kọrọ ndị nta akụkọ na ndị omekome a wụchara ozugbo ma buru ụzọ gbaa egbe kpọwai n'elu bụ egbe chụkere ndị mmadụ ha ahụzi ohere kpokọrọ PVC ndị mmadụ rie mbọmbọ ọsọ. Ka ọ dị, onye otimkpu ndị uwe ojii steeti Ọshụn bụ Abiodun Ojelabi apụtala kwuo na nke a mere eme ma katọọ ya bụ agba dị otu a. Ọ gara n'ihu gbakwunye na onye kọmishọna ndị uwe ojii steeti ahụ bụ Ibrahim Gotan enye n'iwu kpụ ọkụ n'ọnụ ka eme nnyocha tọrọ atọ gbasara nke a ma chọpụta ma nwụchie ndị aka ha dị na nke a. Ndị agha ala anyị azọpụtala mmadụ 48 dịka ha na ndị oyi ọha egwu terọrist bụ ndị wakporo otu obodo ama dịka Magami bụ nke dị na kansụl ime obodo Kauranumada nke steeti Zamfara jicha egbe jikpọrịta ụbọ na ngwụcha izuụka gara aga. Ya bụ ndị agha ala anyị mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde. Ha kọwara na ọ bụ ozugbo ha natara ozi na ndị oyi ọha egwu terọrist a wakporo ya bụ obodo Magaji ka ha waliri ozugbo jee zute ndị oyi ọha egwu terọrist a jiri egbe ha ji zaghachie ha oku ma zọpụta mmadụ 48 ha tọrọla atọrọ. Ya bụ ndị agha ala anyị gara n'ihu kọwara ọha na eze na ndị oyi ọha egwu terọrist kpara mkpamkpa bụ ọgba tumtum ruru 40 n'ọnụọgụ wụchaa na ya bụ obodo Magaji ma chọọ ịtọrọ ndị obodo ahụ manye isi n'ime ọhịa. Onye bụbu onye otimkpu ndị agha elu ala anyị bụ Kaptịn Sadiq Shehu larala ezumike nka agbarụọla ihu gbasara ego ole a na-akpọ ndị agha ala anyị dịka ụgwọ ọnwa. Kaptịn Sadiq kwuru ya ha na ụgwọ ọnwa a na-akpọ ndị agha ala anyị ebughị ibu ma otu. O kwuru nke a n'ụbọchị taa bụ Mọnde dịka a na-agba ya ajụjụ ọnụ n'otu ihe omume onyonyo TV bụ ebe ọ nọrọ tụ ya aka ma kwuo na-abịa n'ọtụtụ obodo dịgasị iche iche na a na-enyocha ụgwọ ọnwa a na-akpọ ndị agha kwamgbe ọkachakwa afọ ọbụla iji hụ na ya na oke ọnụ ego eji azụta ihe n'ahịa makọrọ. N'ihi ya ọ kpọrọ oku ka enyocharịa ya bụ ụgwọ ọnwa a na-akpọ ndị agha ala anyị iji kwalite mmụọ ha itikwu ịgba n'ọrụ. Na nke yikwara nke a, onye bụbu onye isi na ngalaba na-ahụ maka mgbasa ozi n'ụlọ ọrụ ndị agha ala anyị bụ Major General John Enenche larala ezumike nka akpọọla oku ka enyocharịa ụgwọ ọnwa a na-akpọ ndị agha ala anyị. Major General John Enenche kwuru na uche bụrụ nke ya na ọ ga-asị akpụwa ndị agha ala anyị ụgwọ ọnwa opekata mpe Naira 200 na Naira 250,000 naira kwa ọnwa ọbụla. Ya bụ onye Major General John Enenche larala ezumike nka kwuru nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ n'otu ihe omume onyonyo TV n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde bụ ebe ọ nọ kwuo na ihe kpalitere ya o ji chọọ ka akpọwa ndị agha ala anyị ya bụ Naira 200 na Naira 250,000 naira dịka ụgwọ ọnwa opekata mpe bụ n'ihi oke ọnụ ego eji azụta ihe n'ahịa ka ọ dị ugbu a n'ala anyị bụ Naịjirịa. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka m si mee ka ị nụrụ akụkọ kwuru n'otu na mba ụwa ama dịka Hague Institute
for the Innovation of Law enyefeela ebe ha hiwere maka ikpe ziri ezi n'obodo bụ nke ha kpọrọ Community Justice Center n'aka ndị steeti Imo. Emekwara nke ịghọta na ndị omekome awakpola ebe ndị ọrụ INEC na-ekesa mpekele eji atụ vootu bụ PVC na steeti Ọshụn kpokọrọ ọtụtụ PVC ndị mmadụ. Emekwara nke ịghọta na onye bụbu onye otimkpu ndị agha elu ala anyị akpọọla oku ka ewelikwuo ụgwọ ọnwa a na-akpọ ndị agha ala anyị. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwekọcha ga-alọghachi ịbịa lee ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara, n'ihi ya ka ọ dị emekwala ngagharị. Echo FM